mepere ọnụ gwa gị sị gị na anụkọ ọma milion mee gịnị ka ọ gbaa ọkpọfụ na gidigidi bụ gịnị ugwu eze ọkọkọwa mmadụ ya gakwuru mmadụ bịa ka ọ kụọ ọnyanụ ọkọwa anụmanụ ya gakwuru gịnị ukwu osisi onwe na akwụkwọ nsọ karịrị nke ọ bụrụ na anyị si owukwụla anụ nwa ndị nna nna anyị ji wee bịa n'ogbo anyị ga-ahụ mana nke agbara ọfụlụ anụmanụ onye ya ba alụ kama ga-edupụta ya n'iru ụlọ ụka ka a tụọ ya ego ka eduje ya ụlọ ọgwụ otu ndị ọcha wetara ya ụka si wee were ụlọ ọgwụ wee na-eduje nkịta na anụmanụ ha nwere ụlọ ọgwụ ma ya pụrụzi anyị nwa bụ mmadụ kama a ga-atụ ego ka eduje onye ahụ ụlọ ọgwụ asị onye ahụ ya ji egote status Virgin Maria o ji egote na akpa ụlọ ụka asị ya bịa bukuo mas na Jizọs ya agwụ ya ọya ọ bịa bukuo mas anaghị ego asị ya bịa golu mmiri na mmiri na-agwọ ọya o ji egolu mmiri ihe a ka onye anyị atagide akwụkwọ anụnwa na ụlọ ụka nwa o si eje tagide afọ ọya ahụ wee gbuo ya ọya ahụ gbuo ya maka na ọfụla ego ji eji ụlọ ọgwụ fada ma ọ bishọp ma ọ pastọ nwa ụlọ ụka ahụ eje na faịlụ onye ahụ nke ebe a na-ede afa onye ahụ n'ụlọ ụka e wee mara ma o ji ụgwọ n'ụlọ ụka tupu enye ya nke a bụkwa ozu nwụrụ anwụ nwụrụ maka ihe isi ike nwụrụ maka apụghị ego eji eji ụlọ ọgwụ maka ine anyị ga-abụ n'ọrụ ihe a na-ekwu bụ ọrụ Chineke tinyere ya ihe gbasara ahụike ka foundation anyị abezitali onye ahụ nwere obi mgbawa na-adịghị na-eti ya ga-anwụọ reverend fada bishọp pastọ ejeche eke ma onye ahụ eji ụgwọ n'ụlọ ụka den ọ bụrụ na onye ahụ ji ụgwọ agaghị enyi ya ọ bụrụ na the family no matter how poor ha dị o nwere ka ọ bụrụ ogbenye ọnụ ntụ ndị na-ele mangoro ma olenji ha ga-agbarịgide ego bie ego ebi ụfọdụ na-anụ olu m nkịta bie ego ebi jee kwụọ n'ụlọ ụka ka enwe ike bịa nye papa ha ma ọ mama ha ma ọ nwanne ha nwụnara efa n'ike Matias Ezeaku wee sị na otu na-eme ụdị ha mụnwa agaghị eso na ya n'ihe ọ bụwa alụ n'ala Igbo maka ka o si na wee dị ka ụlọụka ọbụla si wee pe mpe enweghị ụlọụka nọ n'ala Igbo ihe o kwesịrị ịbụ bụ mgbe onye anaghị alụ eduje ya ụlọọgwụ ka edujere ya ụlọọgwụ atụ ego ọ bụrụkwa na ọhịa abụrụ na ọhịa agaghị agwọta nwa wee nwụọ ọwa oke na ọrụ nzukọ ahụ igosi obi ebere na obi ọma ịtụ ego gụọ akpati nye onye ahụ tiere ezinụlọ ahụ mgbalụ ihe mgbalụ bikọs ụlọụka ha na-eje mmadụ apụgo ndị baịs na mkpụrụ akwụ na-ewepụgo mmanụ ya mmadụ apụgo na ya bụ ụlọụka ọ ezinụlọ aka ekwesịrị imetụtara ebere mana kịta bụzi onye nwa ụka sisi bịa weta ego nke a bụ arụ nọmba 1 ndewo arụ ọzọ ndị ụka na-eme ọzọ ha na-ezukọ nwanne anyị Mathias ama m na okwu n'ọnụ ka nkụ jidegodi ebe a ka nwanne anyị ka esi nwee ike tinye okwu ọnụ na nke ikwugoro mbụ gbado ebe ahụ ị ka na-abịa nwanne anyị ka esi ịnụgolu ihe nwanne anyị nwoke kwuru o nwere ihe ụfọdụ ị ga-atụpụta n'elu ya dịka onye nchụaja Maazị Mathias ị nwere ike gbanụ ihe ya gị eziokwu nọ na ya maka asị ofu aka alụta mma n'ozu ọra mana ịbịakwa ọ nwekwara ndị ezigbo ụlọ ụka ezigbo ndị ụkọchukwu nọ ọwụrọwa ncha n'ezigbo mana nke anyị na-ekwu nọ na oge ayara m akpọ n'ụka afa oge mma anyị nwụrụ mma anyị na-enyesi ị nwere ike nwee ntetu ọnụ nwanne anyị nwoke oge nne m nwụrụ n'afọ 2 gara aga nne m na-ejecha ụka ike o chiri iwe niile a na-echi echi n'ụlọ ụka oge ọ nọ na ahịa arụ anọ m obodo anyị oge a ndị maka ụka mụrụ anya chọrọ m ịkpa afọ ndị ụmụnne m ndị nke nụgoro di ha jewechara ụka ọzọ ndị ụka ha bịara n'ụlọ ọgwụ na-ekpere mma ma ekpere ma ndị ọzọ mana ndị ụka nke ahụ nne m na-eje nwere onye bịara mana ọ nwụrụ ala anyị eje ka ha gwa ha na aya eri ya ebupụtara anyị agbagba listi gwa anyị na ụtụ niile o ji na aya atụ ụtụ niile a iwe wee m njụọ ha sị oge nne m anaghị arụ ọ na-atụ ụtụ ya niile na-eje ụka na-azụ ụka na-eme iwe niile oge m pere mpe nne m na-amalite 5 o'clock akụrala
gbompere ọma fụla jee zụọ ụka amụghị ama ọnwụzie unu asịrị ọ dị ka oke ka anyị were ọgwụgodo obere ego nye ndị a nne ha nwụrụ unu were tinye aka n'onyinye mba mana a butere agbakwa list kwuo ego naghị enye ndị ya bịa na ihe ya ndị ụkọchukwu ya bịa ụdị iwe adịrọ mma n'ala Igbo ọ dịrọ mma iwe alụ ka ọwụ ọ nwere ndị ha na-anwụ kịta ndị ụkọchukwu ayara eje bikos na amụtara ụmụ ji ego mana onye ha ọwụrụ ha na onye ji ego nwụọ efu ụkọchukwu niile nọ n'elu ụwa ya abịa onye isi ha niile ya abịa bikos na onye ji ego mana onye ogbenye nwụọ arapụ ya enwere ike ịsị ụkọchukwu nke obere jee ka inie ya mana ọ wụrụ onye ụmụ ya ji ego ma onye ji ego ndị ụkọchukwu niile nọ n'elu ụwa ya abịa bikos ha mana ha nawa akpa ha ya gbagoro ike ọ dịrọ mmụọ iwe alụ ka ọwụ ndị wetara anyị ụka wetara anyị ụka lụọrọ anyị skuul lụọrọ anyị ụlọ ọgwụ mana nke kịta ndị ụka wakagidekwa ụka wakagidekwa ụka ụmụ ogbenye ga-etụgide ụtụ a tụgide ụtụ ofu ụzọ na ụzọ iri tụgide ụtụ a ewere ya lụọ skuul ụmụ ha yere eje na ya bikos anyị amaghị ego anyị amabie na ya ọkwa ndị a na-anara eje ụka ndị a na-ana ejere ụka nọcha n'otu ndị ji ego ndị ekperimanụ ndị ji ego ndị ụmụ ha ya eje dị akwụkwọ mana onye nke ahụ tara afụfụ tinye obi ya n'ụlọ ụka na-eme iwe niile ọ na-eme ọ nweghị ike ụmụ ya nwere ike eje bikos ọ yara akwụ ụgwọ a na-akwụ ebe ahụ ọ iwe abụ ka ọwụ ha alụkwa n'ụlọ ọgwụ alụọ anyị na-agwọ nwa ogbenye ebe ahụ agwagodo gị ego na-eji gba kaadị gbafuo ọ dịrọ mma ọ kwesịrị ọ bụrụ na ndị ụlọ ụka nụọ skuul ebutuo ọnụ ya ụmụ ogbenye ọ wụrụ ebe ụmụ ogbenye ya ejeje mụta iwe ha alụ ụlọ ọgwụ eme ego ihe pe mpe anyị mana ọwa ego ka eji na-akwado ụlọ akwụkwọ eji na-akwụ ndị nkụzi ụgwọ na-eme ihe ndị ọzọ anyị mana ọwa ego ka eji na-azụta ọgwụ na-eme ihe ndị ọzọ mana ego a na-atụta n'ụlọ ụka from ofu ụzọ n'otu ụzọ iri and onyinye a na-enye n'ụlọ ụka si were ya na-akwado ya so that ụmụ ogbenye bịakwara ha nwe ụlọ ọgwụ ha ya eje ndị Izrel ha ji esepụla na niile Jizọs wee sị na Jizọs ga-eme ha ma nọ mmadụ bụ Chukwu aka ifebe m na-eje na mmadụ bụ Chukwu a ma mgbe m gwara na papa m tụwara ime m bụ nọọ papa m bụ Chukwu afụrụ anya tụwara ime m maka mmadụ ka Chukwu ji alụ ọrụ bika osisi m nkịta ka anyị kpebe ekpere ka Chukwu bịa were aka ya gbanyụọ dis Facebook ihe na-akọ bụ akụkọ. The power has been given to me and you to switch off this Facebook or on it. Ka anyị kwuru n'eziokwu ihe ihe awụ ana m abịa the power has been given unto yes na ọ na-enweghị Chukwu ọ na-akọ ọ na-enweghị Chukwu enyegwu anyị ike iji were mee ihe ndị niile a Chukwu enyego ndị ụka ike ili protest na-arụ ka ha bụ ime protest onye gwa anyị ike ime ihe niile ọwụ na-eme ihe niile wụ ihe niile nwanne eke ichiriwe kapịnta ijemo Jizọs na roof kwụ n'ụka ọ na-emekwa foundation ụlọ Jizọs na-akwa plasta sọsọ ya ka ọ na-agwọ ife a akwụkwọ ndị ụka ji wee mee ka anyị focus gọọmenti ga-enye anyị ụlọ Jizọs ọ na-atụ plasta ọ na-esi Jizọs adịghị eme onye adịghị ekwu sọsọ ihe Jizọs na-eme n'ala Igbo bụ ịgwọ ọya ngwa gị mmadụ ole na-anwụ under our foundation in a week ibegbu onwe gị n'akwa because of ego ije hụ n'ọgwụ maazị ka ndị ụka bịara gwaba anyị na mmadụ na-enye poison ma ụfọdụ ndị dibịa bịa na-ekwu ya maazị nisa anyị bidoro foundation na 2018 enwerụbara onye anyị bujere ụlọ ọgwụ asị na poison ka e nyere ya a ga-eme labụ detect ihe na-eme ya nye ya treatment ọ dị mma ife anyị na-enwenarịgwola anyị na foundation a bụ ndị ọya katagoro eji ụlọ ọgwụ agwa gị hụ ha dịka nwatakịrị mkpọtara ndị ya ebe a ndị ụlọ ọgwụ izizi anyị jeresịrị anyị na ọtarigo mkpụrụ obi ya na ha ma menwu ya ndị nyere anyị invitation ha agbanaga anyị jee nke ịbụọ ha agbanaga ruo nke ịtọ dị same thing mama ya wee sị ebe ọnụnụ si na ọpụta na tieta ọ dịwa ndụ ma ọ bụrụ na ọ pụtaghazi no problem adịna life na-eche egigo mgbe ọ ga-adịrị ndụ nọọsụ arọ na-abụ dị n'iru maka ihe ahụ obu n'afọ na-agbakụzi ọnya ọ na-aga ijiji a na-esu ya si mezie na ọ dị ndụ afụ ọdụ ndị a wee kwupụtawe faịlụ wee sa anyị debe anyị were aka anyị debe onye ọbụla anyị ga-asụdobe oyibo anyị debe nọ anyị nwa
sịrị ha mee maka anya gọọmenti mere gịnị ihe otu a ha dee ya ihe na ha bụpụta faịla sayensị ada asaịn ya maka na Chukwu ga-abịa gbu ha ma Chukwu ga-akpụrụ ha onye ha na-atụ anya Chukwu ga-eji rụọ ọrụ akpụrụ ha bụ gịnị gọọmenti ha gbawa ọsọ gịnị mmiri n'oge ọkwe na mmiri na-ekwu kịta ndị maka nji egwa gị na mmadụ bụ Chukwu na mbọsị ọbụla ndị Igbo na-etere anya wee mewe ọkọkọ mmadụ ya gakwuru mmadụ ibe ya ọkụ anụmanụ ya gakwuru kwa osisi baa ya dị mma ka m jụọ gị ihe ọzọ ajụjụ a ka m chọrọ iji mechie okwu wee eziokwu gị niile dịka maazụ ka esi pụta kelee Chukwu ka ịfụ na ndị be anyị amadogo Chukwu rie bife weta Baịbụl anyị na-agụ mana nke a dịgodo iche wee eziokwu gị niile abịa azụ ajụjụ na-abụ mma ajụ gị na abịa kịta na Nigeria na Christians ke ndị na-control the mindset of millions of ndị Igbo ga-abụ ha kwuo okwu kịta ndị mmadụ enupụta kedu ndị ọrụ ndị ụka na ndị ụkọchukwu na pastọ kwa ya ha kwuo okwu taa onwere ọ ndị akịta bụ ihe ga-abụ kwuo okwu kịta n'ala Igbo ma ọkụkọ ma ewu enupụta ngwa ndị ụkọchukwu a na ndị pastọ ahụ wee eziokwu gị niile enwere mbọsị ya bịa n'ụlọ ka convince gị that yes it is their duty or our duty to fight the government ka ha na-eme ka ị marụ na Chukwu ga-eme ya ka Naịjirịa dị mma wee eziokwu ngwa kedu ihe mezi na ịlapụrụ Chukwu ka ọ dụwa nwunye gị ime chere ka nkwucha oge ị na-ekwu agbaga chere ka nkwuchi nwa gị jụọ ụbọchị ịbara n'afọ nne gị ị mara na ịbara n'afọ nne gị ọ papa gị dinara mma gị tupu akpụọ gị tinye gị n'afọ mmiri ahụ ị na-anyụfụta n'ahụ gị n'afọ ọmụnwa o nweghị ụmụ nwoke ndị nyụrụ ya na nyụọ ya nwe iwe ha nyụtara ọwa amara Chukwu mere papa gị jiri nyụọ nke ya ọnyụta ire mmiri ahụ ị na-afụ enye gị ya ihere ji ya kpụta nwa nwa mana papa gị nyụrụ mmiri anyụ onye mma gị na-arụ Chukwu akpụọ ya from ọbara omekọtaga Chukwu akpụkọta gị ọghọ mmadụ na-abịa ebe a na-abịa gwa m na nwere ebe dị ka Chukwu mgbe a mụrụ gị ịma na a mụrụ gị ọ Chukwu pipigidere gị dugide gị tere ghọọ mmadụ Chukwu ode ịyara mụnwawụ onowu ka esi anyara anọ na efere mba ụwa na-agwa m na Chukwu anọrọ ngwa na-esi anya ka ngwa gị ị na-akpọ ndị ụlọ ụka a gwara m gị na imiriketa imere ụlọ ụka na-emetụ ya bọta ihere anọ na efere mba ụwa si n'ụlọ ụka niile nọ n'ala Igbo na ndị ụkọchukwu niile nọ n'ala Igbo na ha bụ ndị wayo ekwere m na nke ahụ n'anya ka m gwa gị obodo m nọ n'ime ya na-awụ Ijipt gọọmenti na-alụrụ obodo ọlụ iwe gọọmenti ka m gwa gị iwe gọọmenti ụgwọ gọọmenti ji anyị wụ nke mbụ ichekọta ndụ ichekọta akụ na ụba imezi obodo ịlọfta ọlụ ọ iwe ndị a iwe gọọmenti kwesịrị imere gị ọwụrụ na ụka ka m gwa gị Dubai a na-anụ afọ ya anụ today afọ 25 gara aga Dubai wọzara Dubai ahụ egwu na ọkụkọ na n'obodo anyị Naijiria na-agbaga kịta wọzara ndị gọọmenti abịa were ma ego a na-egwute na mmanụ na ego ha ji were lụwa ya ọ dị mma ịkpọwa obodo mara mma kịta ya agbanye Dubai citizen Dubai ị nara afụ ha anya gọọmenti na-akwụ ha ụgwọ n'ọnwa niile ego mmanụ a na-egwute na Naịjirịa ewere ya lụọla kee ya were ya lụọ ọlụ Naịjirịa ga-adị ka London ụmụnne anyị ndị nọ na politiks ọwụrụ ka ya eje lụọra gị ezi ọwụrụ ka ya etinyere gị ọkụ ọwụrụ ka ya agbafuru gị mmiri iwe ahụ iwe ọdịla iwe gọọmenti kwesịrị ịlụrụ anyị nwanne n'anya ka m gwa gị kwụkwọ iwe ọwụ maazị Matias ihe niile ahụ benefit a kwesịrị nweta ebe gọọmenti nọ a na-eme bọjetị ka ewewu bọjetị ego ahụ ewepụta ya eji lụọra ndị mmadụ ọrụ mana ekewasịa ya nke batara n'ala Igbo ụmụnne anyị ewere ya tinyechaa n'akpa ha yere ji alụ ọrụ ụzọ ị na-ekwu na sitere Ọnịsha gawa Enugwu anụrụ m na gọọmenti enye gị ya ụmụnne anyị ihe karịrị ugboro ịnọ ha ewere gị ya tinye n'akpa ọwụnụ ka ya bịa Chukwu so nyere anyị ike ebe efụrụ m ebilifụrụ m ekpere mkpere onwe m ezigbo ekpere
believe that na yes Chukwu say that na ụkọchukwu ya ekpere mana believe m ekpere mgbere nwa Chukwu na-aza m ya mana Chukwu so onye anyị ike ịtụkwasị onye nrịanrịa aka kperi ya ekpere ọgbake Chukwu na-agwọ ọrịa mana ọ nwere ụfọdụ ndị ụlọ ụka ya agwa gị sị gị ejere ụlọ ọgwụ ọ nwere ụfọdụ ụmụ nwaanyị ndị nwụrụ n'afọ ime abịa sị ha ejere ụlọ ọgwụ amụ nwa abịa sị ha anwakwara anwa aṅụ mkpụrụ ọgwụ ọwụrụ Chukwu kere ndị na-aṅụ ọgwụ echetara na oge anyị pere mpe o nwere ofu ụlọ ụka pụtara ebe asị anyị na ile nyonyo TV niile anyị n'ihe eji ọkụ mmụọ mana kịta ụmụ ha ka na-enecha nyonyo telivishọn ụmụ ha na-ene nyonyo telivishọn oge igwe eji ekwu okwu fụtara ọnwa ọ nwere ndị ụlọ ụka sị ejikwere ya n'ọnwa antikraịst na ọnwụ ndị ekwensu wetara igwe eji ekwu okwu na iji ụzọ igwe eji ekwu okwu kwuo okwu na ije n'ọkụ mmụọ mana ọnwa igwe eji ekwu okwu ka eji agbasa ozi n'ụwa niile ije n'ụlọ ụka niile nọ n'elu ụwa ọnwa igwe eji ekwu okwu ka eji agbasa ozi ọma so ihe mmemme ka ịmata ahụ Chukwu ka na-agwọ ọrịa mana ndị ọjọọ na-eme ha tụkwasị ya aka n'isi asịghị na agwọla gị were ọrịa karịrị akarị tire gị n'ime ka dị ebilivu n'ụkọchukwu ya sịghị bịa goro mmiri ịṅụọ ya ịyaraza anwụ mana n'ụlọ ụka ya ndị mmadụ na-anwụchi ebilivu n'ụkọchukwu ya sịghị bịa were akwa ọcha na iwere ya fee ebe gị biznes ga-agawa Chineke na-aza ekpere oyiwe mwa bilivu Maazị Matias achọrọ m ime ka ịghọta na Chineke ọ sị onye na-anyị ike ịtụpụ mmụọ ọjọọ onye na-anyị ike ịgwọ ndị ọrịa anyị ọwụ ikwere ibi na-ekwere anyị alụrụ gị ọlụ ọyịwa ikwere ya alụrụ gị ọlụ otu anyị dị kịta ikwere na Chukwu na-agwọ ọrịa gwọ gị ọrịa mana ije kukọta ndị ụlọ ụka niile nọ n'elu ụwa kukọta ndị isi ụlọ ụka niile nọ n'ụwa gị nwa na-agwọ ọrịa obi gị agwọ na gị na Chukwu anaghị agwọ ọrịa ọ yara agwọ anya yere ekwo maka na ụfọdụ ndị ụlọ ụka na-eme iwe ọjọọ maka ndị ụfọdụ ndị ụkọchukwu na-eme iwe ọjọọ asizie ụlọ ụka niile nọ n'ala Igbo ndị ụkọchukwu niile nọ n'ala Igbo ha ghọta m nkịta na m si na enweghị Chukwu ihe m na-ekwulu echi bụ na Chukwu bụ mmadụ nọ n'ime mmadụ afụla anya dịka isi wee kwu na ọ bụ na ndị ụka ndị enwezikwa mgbe si na ọ bụ na Chukwu pụta ife ikwu okịta bụ na ọ bụ na ndị isi ụka pụta my brother ndị isi ụka apụta Chukwu apụtago mụ na gị pụta Chukwu apụtago and ọ bụ na ije ahịa merie kedu onye anyị ga-enye otuto ọkwa Chukwu aha anyị na-ekpere ọ nwere ndị ụkọchukwu na-anụkwa iwe Chukwu na-ekwu gị nwụ na ha yọọ Chukwu sị nje iwe je a Chukwu sị ha jere ha yere eje kedu afọ onye a na vileji gị kedu afọ ya gwa anyị afọ ya na be nna nwanne anyị kele chika ahapụkwa eche m na okwu agakwana igwu imekwa ka ọgba dị okwu ebe isi m na nwere ụkọchukwu na-anụ ihe Chukwu na okwu kedu afọ ya ka ebe nna ya kedu ebe otu ka ọ bịa gwana m nke o kwuru taa a na-eme na Chukwu ahụ dị iche isi nghọta Chukwu na ọ dị iche na Chukwu nọ n'ime m I will misunderstand you. Isi nghọta na Chineke nọ iche ngwa kedu ihe o kwuru na n'isi COVID-19 kedu ihe o gwa gị kedu ihe Chukwu kwuru n'isi COVID-19 iwe Chukwu gwara m na maka COVID-19 wụda na ọya ga-adị mana na egwu atụ na ezinụlọ m na ọya ahụ na-efe efe na ofegharịchakwa na oyere elute ebe m na oyere elute ebe famili m na iwe Chukwu gwara m nke m nwakwanụ ebe ọ na Matias iwe Chukwu gwara m ebe ị nọ n'ụbọchị taa wụ abalị 9 n'ọnwa 9 na bụ na anyị na-anọ n'iwe inyogonyonyo wee gbarịta ụka Chukwu bịa gwa gị ka izu Chukwu gwara gị maka ụma Chukwu akwadoghị ya ebe a mụ na gị na-ekwu na ụma Chukwu akwadoghị ya kedu onye mere gị invite na ihe anyị na-ekwu kịta gee ntị kedu onye mere gị invite na program a Chukwu nyere Maazị Izuchukwu echiche o ji kpọkọta anyị ka ụwa nụrụ olu mụ na gị my brother gee ntị ka anyị kwuru n'eziokwu ifere ihe ịgwa nkịta na Chukwu ekwuola na ọya na-efe efe adịghị efe ezinụlọ gị that is why ya ma nwụ n'ọgwụ that is why ya ma nwụ okporo ụzọ
That is why I agaghị enwe mmiri. Gee ntị maazị Izuchukwu, biko nụ gee m ntị. Ana m aṅụ ọgwụ. Because na Chineke akwago gị na ihe na-efe efe ama mfe gị. For that, enweghịzi gbasara gị n'ọya. Izuchukwu kwe na anụ enwere ebe na-eje adoration eje ekpere mgbe ahụ. Ọ sị na Jizọs ekwu onye n'isi m n'ọmụ maka ọ na-agwa na ọnwụ ike abụghọ maka m na nke abụghọ maka na ọya abụghọ maka m. Ị na-ege ntị, ị na-eti ya eme. My brother, isi ka a na-asa gị, isi ka a na-ekpu gị. Ka anyị kwuru n'eziokwu. Ifuru anyị kọntịnụ na-erisi gị like this. Mgbụsị igbo ị ga-ekwu program anyị atọka. Program anyị atọka. Ifuru ndị Igbo kọntịnụ na Chukwu ekwuo na n'isi ya na m agaghị anwụ na ị gaghị eji ụlọ ọgwụ. Brother, anyị agaghị enwe ụlọ ọgwụ ahụ. Agọ ihe a ka ndị ụka na-eme mere anyị ji daa ụbịam. Ofu gee ntị ka m gwa nkwụsị ị ga-ekwu. O nwere ihe maazị Izu siri anyị mebe. Onye kwuwe nwanne ya Izu onye chọrọ ịkwụsị ịkwụsị. Nkwukọta gị ọ bụrụ na ọ dị ka ozugbo inye m saịn nkwụsị nyanwa a continue. Anyị ga-esi 10 seconds. Mba, inye m 5 seconds mana ọ dabara. Biko mma akwụnyere gị ugwu. Ka nchịkọta biko. Ihe m na-ekwe eme gbafuo m n'uche. Ị na-anya kịta anyị continue ya otu a. My brother, ka ọ yara dị ka na-asị na na-akpali Chukwu. Enwe ka anyị esi kwuo bụzi ịkpali Chukwu. Ọ bụrụ na obodo dị iche iche, ọ bụrụ na onye nọ kịta na kọntrị agaghị anwụ mkpụrụ ọgwụ, ọ bụrụ na China alụghọ, Malaysia alụghọ, India alụghọ, i wee sị adị gị nwa ị chọghị ịdị afta because of gị ị chọghị ịdị afta ka ụmụaka ya baa into that medical science malụ ka esi emepụta ya gbaa mbọ ya maka na Chukwu ekwuona na ọ ya abụghọ nke gị. Enwekwa ebe anyị ji azụ eje. Ị na-ege ntị. Na ebe ha na-eme ekpere ụfọdụ mgbe asa anyị dị mkpa anyị n'akwụkwọ weta ya na-eme ekpere ka a mụọ ya ọkụ. Ihe a bụ crime against humanity. Ị na-anụ ihe m na-ekwu? Enweghị ihe m dere n'akwụkwọ ahụ. Anyị so m zuzuchebe ihe a before. Enweghị ihe m dere n'akwụkwọ a ga-eme ka Nigeria nwụọ ọkụ nwụọ ọrụ. Na anyị dị 20 graduate ya na school nweta ọrụ 18 ndị ọzọ ma 19 ndị ọzọ enweghị ọrụ. Ọkwe mana ndụ m dị at risk. Agụụ nwere ike ime ndị ahụ echi eje oshi. Nọmba 1 godo ihe a na-asị na Jizọs na-enye ọrụ na Nigeria. Ihe a crime against humanity. Gị bịa ka Jizọs nye gị ọrụ, gị bịa susi. Ihe na-enye ọrụ n'obodo gọọmenti. Ka gọọmenti si enye ọrụ bụ like Izuchukwu ekwubughị ya na ọ bụrụ na ha nye anyị mmiri nye anyị ọkụ sirapụgodu enye anyị ọkụ nkịtị. Izuchukwu kwuru ya mụ na Izu na-aga nwa anyị nwere ike tika aka ọrụ rụọ nnukwu ndị indọstrị ga-akpọpụla at least 15-16 graduates out of the street. Ndị nọ na Shoprite esi flọọ kịta ama nche echiche ka anyị esi kidnap mmadụ. Ọkwa eziokwu. O nwere ka ọ dị na be anyị taa ebe a Chukwu bi ebi, ebe anyị chebụzi na anyị bụ Chukwu, ebe a Jizọs lụrụ ụlọ bili na ị gaghị aga nwisi obodo Igbo nata ọ bụ n'ibu Jizọs n'isi buru ya aka ndị na aka ike ị gaghị aga mmụta atụmọpụ. Pastọ gaa na-agwazi gị na ọma Jizọs na onye nwa founder of Jizọs ọ na-aga with security n'ime ụlọ ụka ahụ. Ọ na-ezi ozi ha na-ezi with microphone, mmadụ yiri suit na-aga ya n'akụkụ otu a gosi na mmadụ bụ Chukwu ichekwu ya. Na-ege ntị na ọ bụrụ na pastọ ga-ekwuo na mmadụ anọghọ n'ime Chukwu alụ ọrụ ya rapụ iji escort na-aga, ya rapụ iji polisi na-aga. Polisi ahụ o ji aga bụ the practical way of it, the solution to secure him in a normal human reasoning. Rapụzie nke Chukwu chọrọ. Chukwu nwere ike pụta mavụrụ moto ya tụ n'ime mmiri nke ahụ dị iche. Mana ihe anyị na-ekwu bụ ihe na-eme na mba ụwa. Ihe mere ọ ya abịa gbasa ọrụ taa na Amerịka ma na Europe ebe 2 nke abalị nawabeghị bụ mmadụ etrain na security atinye kamera tinye ọkụ. Are you getting me now? Ka ọ yara dị ka ya na-ekwu otu God wrong bụ otu na-anọchite anya ụka fa wee nọrọ a na-egbu Christians, ha wee nọrọ akpụrụ onye isi nnọchite anya kan ahụ ndị Boko Haram wee kpọrọ ya nọ n'ọnwa 3 n'ime ọfịa tupu egbuo ya. Mgbe ahụ nwoke a nọ n'ọnwa 3 n'ime ọhịa, ọ bụ na ndị a tinye mkpu sayị nupụta n'igwe ka anyị gwa international community ihe na-emenụ ebe ọ na Nigeria gọọmenti na ọ nyigo ha ịnọ n'elu. Ị gaghị agwa m na Nigeria gọọmenti ama nọnwụ n'elu were mmiri ọkụ ugbusie ihe niile
asị na ha na-eme Boko Haram ma whatever. Ịgwa m ya m ga-asị gị na asị mana ha nwa ma ihe a na-eme onye ọbụla chọrọ akpịa. Then asị na okenye ada nọ n'ụlọ ịwa ma ọnụ ọgbụlị ndị anyị na-enekwa n'anya azị ndị bụ okenye a bụ ndị asị na ha na-anọchite anyị n'ilu Chukwu. Maka na ọ bụrụ na ị gụọ Baịbụl asị na Jizọs batara n'ụlọ ụka ebe a na-ere ihe na-eme ihe na-adịghị mma. Anyị rabụzi asị na a na-eme ihe na-adịghị mma bịa. Asị na ọ tọpụrụ dọdụ ya n'ukwu bịawa ndị ahụ practically. O jeghị gbawa sị I receive, I cast you, I bind you. Maazị ka esi ka njụ ọgọ ọzọ ya. Crusade anyị abụọ atinye echeta mgbe anyị na-ejeje crusade ma n'Enugu na ebe dị iche iche n'ụlọ ekpere anyị na-eje. Asị nọ na crusade a 4 days crusade. Ata aga ya Jesus to change Nigeria. Ọ dị mma, ọ bụ ihe ziri ezi n'anya mmadụ, mma eziokwu n'isi ndị ụka, ọ bụ ihe ọjọọ wee eziokwu. Iwe mụ anyị ekwu na nke ahụ dịka m kwuru n'ezi iwe kwetara na ya iwe ya lụrụ gị ọlụ. Ekpere ha na-ekpe Chineke nwekwara ike iji ya rọfta mmadụ onye ya echenji Naijiria. Iwe anyị na-ekwu na protest tụrụ ekpere a na-ekpe Chineke nwere ike ịrọfta ofu onye ga-akpọkọ ndị mmadụ sị ngwa bịanụ ka anyị gaa. Chineke nwere ike ịrọfta ofu ụkọchukwu nwere ike ịmakwada na akwụkwọ nsọ si obi ọgaranya ọ dị Chukwu n'aka. Ndị isi ụlọ ụka ndị na-akpọkọsa afa kịta Chukwu nwere ike ịtọ n'ofu onye ha obi ya ọ sị ngwa bịanụ ka anyị gaa. Ndị ahụ na-ekpe ekpere ahụ kweta na Chineke eji agbanwe Naijiria. Chineke eji agbanwe Naijiria. Ọ iwe m nwa kwuru. Anyị bụ ndị nzukọ ọsọ ụlọ ụka nke m na-ejebu nke a nọ wee zụlite m na ya. Anyị mesịrị bie akwụkwọ maka Naijiria nọ na nsogbu kperie asị na before nnata oriri na-eyi 2000 na m ga-amụta ka esi ekpe ya. Eyi 2000 maka ama m na ị gaghị abịa n'ụlọ nsọ a na-aga mgbe ahụ data ụlọ ụka na-aga mgbe ahụ ị na-anya isi na enweghị onye dị nsọ Chukwu rọpụtara na ya na be anyị niile, which means na anyị chọrọ ejezi ọkụ mmụọ dịka anyị si wee gwa anyị na Baịbụl na anyị nwere ọkụ mmụọ nwee paradaịs. Na-ege ntị, eyi 2000 na 2020 kedu nke ka mma n'anya nke iji ebolo mmadụ? Ese the year 2000 and eyi 2000 ndị ụlọ ụka m jere bịa akwụkwọ maka Naijiria nọ na nsogbu asị na ọ bụ na m ekpeta ihe na mama nata oriri dị asụ mana anyị na-ebi ya mgbe ya na-enye anyị hope na anyị kpesịrị enye ya Naijiria dị mma. Okay, maka anyị aghọta mbọsị ụkọchukwu bịa kọwara anyị dị akwụkwọ ihe omiri na-emebi ya Naijiria dị mma. So eyi 2000 na eyi 2020 kedu nke ka gị soft n'alụ ka Naijiria niile soft n'alụ not only you? Tụmụa onowu ka esi 2020 aka m mma na-arụ because ọgba anyị na-ekwu awa kịta ama m ebe m nọ mana ịbịa na mmepe na ọganihu obodo mgbe anyị na-ekwu kịta ka mma karịa kịta. Thank you. Daalụ, Chukwu gọzie gị. Ma mụ onwe m Matias nwe onye ga-asị na ihe 2020 nọ adọrọ na height ma ọ gbaa agba mana ihe anyị na-ekwu okwu bụ mmepe dịka isi wee gwu like mgbe mmadụ nwere ike iwere 1000 gote nri ya na family ya eri ya iji eche ka anyị si na-apụ obere nwa. Mgbe anyị na-ekwu oke ntọntọ adọrọ, mgbe anyị na-ekwu oke igbu mmadụ adọrọ, mgbe anyị na-ekwu akpịsị sekuriti ka dịtụ ebe anyị. Nri dị chi adịghị na-aka ọsịkwa n'ihe niile ahụ a na-abụ gịnị na gọọmenti mere ihe gọọmenti ji aka ha mee ihe ọdịchi ọkwụrụ na nwe na-ekwu then ihe a dịka anyị na-ekwu mgbe gwa gị ka m kọwaziere gị ya ụlọ ụka ọ bụ na elote mgba na-asa anyị bịa so osi n'isi Naijiria maka mgbanwe Naijiria mụnwa na-ekwuzi okwu anụnwa na m ajụ gị ya ihe a bụ ori Izuchukwu isi onye mara ebe ọ bụ ya bụ dosie ya ike ọkwe na nwe na-ekwu ihe a bụ ori ka ụka isi ka ụka na-asa anyị ejegokwana m ụka jemie ya ejemi ụka Naijiria ga-alụrụ ala anyị gbuo onwe anyị izu awụrọwa ncha my brother. Mana ụfọdụ n'ime dị mma. Ọwụrụ na ụka niile nọ na Naijiria. Agụọ gị kịta kedu nke dị mma isi na nke na-aga.
Ifugo so gwa enwere. Awụrụ na m wudo onye aha mma kpọgodo n'ụka m ebe a. Otu amụọ nọ kịta enwere m ofu n'ụka m na-aga mana ụlọụka ọwụra m bara na ya ịbịa kwue iwe okpukperechi m obi m ọnwụrụ n'ụka mana mbanye n'ụlọụka otu amụọ odogwu ka esi nọ na mbanye n'ụlọụka ụkọchukwu na-ezi ozi ọma amarago nke ewe ya na nke na-awụrụ ya. Ndewo. Nwanne anyị Matias. Nkeji m na-enye ewu nkeji ikpeazụ. Otu nkeji gaa n'ihu oge ga-ebidogo ugbu a. Daalụ ụmụnne m ndị Igbo na-ege anyị ntị biko na wụchanụ ntị ka anyị ghara ijizi n'afọ a Chukwu dawa iberibe. Ọ bụrụ na ije ho skuulu mmadụ akụziere gị akwụkwọ ị gaghị abụ graduate. Enweghị Chukwu ga-abịa na yard kụziere gị ABCD. Ndị Igbo ka m na-agwa okwu a because nwanne anyị nwoke Izuchukwu soro ịmara ebe ịkwụkwụrụ, that is what makes you a human being. Mana m na-ekwu so na onye na-ekpe ị na-alụ, ị na-ekpe na-eme gịnị ị na-alụ ọrụ, ị na-ekpe na-alụ ọrụ. Mgbe ụka bịara tinye crusade ka ebe ekpere ka Naijiria nọ na nsogbu dị mma, wana ha tinyere protest ga-enye aka ka ndị ka anyị mma tinye ọnụ n'okwu ahụ. Nke a wayo ka ọwụ okwe na ihe na-ekwu kịta so ka ịghọta. Ihe ọzọ m na-agwa ụmụnne m ndị Igbo bụ na mmadụ bụ Chukwu afụrụ anya. Onye sizikwa m na mmadụ abụghị Chukwu si wepụ Buhari na oche eze Naijiria taa gaa n'ọbụ Chineke na-achị Naijiria ewepụ mmadụ dị ka anyị kwuru n'eziokwu. Abịa n'Enugu steeti be nna m si taa gaa n'onye n'ebe a Chukwu si wepụ mmadụ dị ihe na-ekwu na ikwugide ya ruo echi ebe a nkwụ ada na-eme ọ na-awụ ọkụ and onye maka China na-eme ọ na-aga alụfa, Japan na-eme ọ na-aga alụfa. Ọ bụrụ na ndị ụka kwesịrị ịbụ asachasịa ụdị esizi there is no stain. Ịghọtago? Ọ bụrụ na ụka apụta onye anụ ma meseji ana m ekwu ya, ọ bụrụ na ha pụta ma anyị ka anyị malụ na ekwentị bụ awa problem a na-atụ alụ ka ị ga-esi wee fight a na-agba mbọ oge abịa m mma. Mana ụka emego tata na onye Igbo nweta visa America asị ya jee tụọ mma ma nọọ miracle. Ị na-anụ ihe na-ekwu? Onye Igbo nweta visa London asị ya jee ụlọ ụka jee tụọ mma ma nọọ miracle.